maazị Ugocha ama kedu ihe ha na-akpọ dị ụdị mmanya anụwa na Igbo ọ na-adịkwa mma ka nwoke na-echeta chinwe ihe anyị chepụtegara echepụ mana Okeyson ana ihe ahụ mmanya ọkụ mmanya ọkụ ka a na-akpọ dị ihe ahụ mmanya ike mmanya ike ma ọtụtụ ndị mmadụ na-akpọ mmanya ọkụ anọgide mmanya ọkụ hot mmanya ọkụ hot ndị ahụ mmanya ike ka mmanya ike ọ maka o ji bụrụ brandị ka o ji bụrụ mmanya ike ka ọ mmanya ike ihe ahụ mmanya ike nke a mmanya ike hot mmanya ọkụ nekwenụ ahụrụ ihe ọ na-ekwukwa okwu ya Senremi ka ọ na-ajụkwa m Senremi ọ na-abụ mmanya ike ọ bụrụ na esi na ọ bụghị mmanya ike ngwa gwara anyị mmanya ike ọ bụ Senremi bụ gịnị mmanya ike Senremi si na mmanya ike nwere ọ bụrụ na ọchị na-apụ ndị ahụ mmanya ọkụ ma ogogoro so na mmanya ọkụ ọ bụrụ eziokwu isi na ọ bụrụ eziokwu gwa anyị nke bụ eziokwu nke na-enweghịkwanụ ha na oyibo na-akpọ alcohol ọbananya dịka nke na-enweghị ọbananya ọbananya ọ bụ ihe ka na-akpọ alcohol oke ọbananya dịka udo nke a na udo nke a ka ihe a ga-akpọ udo nke a o nweghị ihe na-aba n'anya onweghị ọbananya ịma na ihe ndị a niile bụcha ihe oyibo na-akpọ juice abịa n'Igbo ihe a na-akpọ ya bụ ọ dị mma Okeyson agaghị m asacha ihe niile juru m ugbu a ị ga-eji eji aka chọpụta ụfọdụ asa na nga na nke a na-abụ mmanya ike nke enuhu mmanya ọkụ nke a na-enweghị ọbananya bụ ajụjụ m na-enye gị ugbu a jee ka ị chọpụta ya ọ bụrụ na ị ma ihe ọgwụ abịa m ebe a Okeyson na-achọ ijupụtacha m ihe niile onye nkụzi ọ na-asacha ajụjụ niile ofu ụbọchị m na-aka unu sokwe nwee hụ ya ndewo ọ na-adị mma ka ị mara ihe na asụsụ anyị bụ Igbo anyị ghara ịna na biko nwere ihe niile dị n'ụwa na-enwere aha na-akpọ ya n'Igbo ọ bụrụ eziokwu mana ọsọ ndị Igbo jụ na nke mana mba anyị na-agba ịfụ ha na-akụpe ahụ aja dị ebe a na ọ na-eme ebe ọ dị guu ya bụ fan wall fan akụpe ahụ aja ọtụtụ ihe dị n'Igbo mana ọ dị ka ya na-ahapụchazi Igbo ma amaghị mma ọ maka gịnịzi mere eji ahapụchazi Igbo a ga-eje jụọ ndị na-ahapụ mụ ha bụ Ugocha sị na mma nhapụkwa ịghọtala inwedoro ụpọkọ ebe a ụpọkọ ịmaghị ụpọkọ ya mere m ji ajụcha gị ihe ndị a ka mmasị nchetecha ya ngwa ego ole ka ị ga-akwụ ma ngwa ihe ụpọkọ ọya m n'okwu nta ọgwụ ihe ị na-ekwu na mere Igbo anyị ji ana ekwesịrị ịkwụ ụgwọ tupu amara ihe bụ nwa na-eji akwụkwọ ị naghị akwụrụ ụgwọ akwụkwọ Igbo bụ ihe onye na nwa na-eji akwụkwọ ị naghị akwụrụ ụgwọ akwụkwọ ị na-akwụrụ nwa ụgwọ akwụkwọ ka o jee mmụta bekee abịa n'Igbo nke ahụ abụrụ na mana ya nụ maka na isi na n'ọhịa ka Igbo ji abụghị ya ka Igbo ji na ihe Igbo ji ana maka na mụ na gị bụ ndị Igbo jụrụ esi Igbo anyị jụrụ Igbo anyị che na Igbo adịghị mkpa esi mma maka na a na-akwụ ụgwọ nke nwere eji agụ French agụ Chinese agụ ị na-eji agụ asụ China ji agụ oyibo ị na-agụ ma French agụ ndị a niile ị na ha akwụ ụgwọ were agụ ihe ndị ahụ nwa nwoke a ha malitere akwụkwọ ụbọchị a ama m ego ole ịkpagepụtara ka o wee jee mmụta bekee mana ọ bụrụ na asịghị na Igbo ka ọ na-eje mgbe ebe anyị nsogbu adịghị m ihe mere igbe ka anyị nwee n'ofu obi Igbo gbakọtanụ ofu obi dị ezi mma Igbo bịakụ n'ọnụ ka anyị mee nwanne Igbo bịakụ n'ọnụ ime nwanne dị ezi mma Igbo gbakọtanụ ka anyị chọọ na ewu ojii Igbo gbakọtanụ tupu chi ejila ahụ
Nah, okay, since you're making a determining them no. O jet now won't go, eh? O jet now won't go for you tell you a determining them no. Okay, like carry him because I got a can like a free book. No, I want to go carry us a civil book. Oh, never could know. Kadema dike. Una fugone nyabo kadema dike. Madike ije ya obu na ije no ozi YouTube kedu ihe ji mara gị ebe ahụ kadema dike adịmma ije kwa no ozi no ozi TikTok kadema dike Ije kwa no ozi Instagram the same kadima dike ije kwa no ozi Facebook ya bụ Facebook page ya ihu akwụkwọ Facebook ihu akwụkwọ Facebook ọ bụ the same kadima dike kwa na akpọ ọ dị mma unu ahụgone Maazị Ugocha bụ onye nke m onye ọma ọ dị mma aga m achọta aga m achọta karịma aga m achọta ka a na-eme otu a ka ọ na-aga mana ọ ka asụsụ Igbo wee na-adị asụsụ Igbo wee na-aga n'ihu ọ na-ada gem ọ ga-aga n'ihu nwanne abịara m ebe oke si wee chee ịwụ m n'ala wee jụọ m ihe wujus oche n'isi m ọ chọrọ ka m gwachicha ihe niile dị ebe a wee jụzie ya ọ chọrọ ka ọ gwụọ m n'ala wee jụ m ihe wujus wee jụzie na ihe wụ ụkpọkọ ee oche n'isi mbụ nke wo ụkpọkọ abụghị jus ụkpọkọ bụ smoothie ụkpọkọ bụ smoothie na gịnị na onye mmadụ ihe nke anọ mmadụ apụta ụbọchị mmadụ pụta nedenu ogbe ekoreko ogbe ekoreko ka a na-eresikwu nke a na nke ha nji n'aka maka ndị na-asị na ekoreko adatuo onye nke a nji n'aka ka oke puku naira abụọ ka nke akwụkwọ ọkwa ogbe ekoreko igwe ya eziokwu o ruo ka ọ ga-eme onye na-eje ọhụọ ya akpa na akpa igolopu iwere nke ọzọ hụọ ya n'akpa ejide gị ihe ọha biko sị anakwa na ọta n'isi nakwa n'ihe ọta n'isi ka iji mee ya maka na m ụdị obodo mmadụ nọ n'ihe ka ekwena nke na mmadụ nọ n'obodo akwụ ụgwọ ọnwa ma ngotenwu ihe ị ga-eri n'otu izu ụka ka isi obodo bụ ihe a akwụ ụgwọ ọnwa mgbe ụfọdụ ma na-eche kedu ka ndị nkụzi kedu ka ndị ọrụ oyibo si welu eme ụmụ ihe gasị onye ọrụ oyibo a na-akwụ ihe a na-akwụ n'obodo a o jide na-azụ ụmụ ya na-akwụ ụgwọ ụlọ na-eme nke emeke ndị ọrụ oyibo ga-agwa anyị bụ nsi enweta ego nji ole n'ihe udeme maka na ama m na ọnwụ ego a na-akwụ nke njeme ebe ka nsi enweta ego ndị ọrụ oyibo obodo a na-anaka ọ dịkwa ka obodo a naka na nwanne obodo a naka ebe ka anyị ga-anọ ọ dị mma ọ ka o ji dị mma na-emechazi onye na-enwezere Naijiria si ya anwụrụ ka anyị nwee n'ofu obi Igbo gbakọtanụ ofu obi dị ezi mma Igbo bịakụ n'ọnụ ka anyị mee nwanne Igbo bịakụ n'ọnụ ime nwanne dị ezi mma Igbo gbakọtanụ ka anyị chọọ na ewu ojii Igbo gbakọtanụ tupu chi ejila ahụ anyị Igbo bịakụ n'ọnụ ọ dị mma dịka m si kwuo nke a bụ gịnị ụtọ obere eko ashịm n'ọgụnụ ụtọ obere eko ashịm n'ọgụnụ ụtọ obere eko maọbụ ịkpọ ya ụtọ obere ya bụ sweet n'asụsụ bekee ọ dị mma ọzọ m na-egosikwa unu ugbu a bụ achịkere maọbụ ịkpọ ya achịchakere ya bụ biskit n'asụsụ bekee ya bụ achịcha na-ada kerekere n'ọnụ ma ọ bụrụ na a na-ata ya ọkwe na-aghọta
ọ dị mma gị bụ onye Igbo ọ bụrụ na ihe a bụ mbụ ị na-ekwudo okpo ozi anyị na Facebook ịgba mbọ soro anyị lakụrụ ihe anyị na-eme kesanye ndị ọzọ ma kwunyeke n'okwu ọ bụrụ na aha ndị a kpọrọ na ị chere na ọ bụ ya gwazie na anyị ihe ị chere na ọ bụ o maka na anyị chọkwara ka amụtakwa n'aka gị ọ bụ na ikwudola anyị na TikTok otu aka ahụ ikwudo anyị na YouTube okpo ozi YouTube ịgba mbọ dekwunyere okpo ozi anyị kesanye ya ikwu na ibe gị kesanye ndị enyi ndị ọzọ lakụrụ ihe anyị na-eme ma kwunyekene okwu na ya ọ bụ na ya anaghị emetie ka ịgwa ya na ya anaghị emetie aka m nwanne gị nwoke Maazị Ugo